ọ bụrụ na unu ma na Okwuluora so wee gbuo ndị mmadụ wayo COS, wetanu the evidence, hapụnụ ịdị na-agbanyela okilikili that na Okwuluora na-enwe conversation with a girl na-agwa na ya the girl ka onye ya ọtụ. O nwere gbasalụ that conversation with ihe COS, that na Okwuluora na discuss with somebody about ụmụ nwanyị. O nwere ka o si wee relate with ihe COS. I'm still trying my best to connect the dots. Ebe boss we relate agbataram. The only thing I notice bụ na achọ onunu say pull Okwuluora down. That is the only thing notice. And which is not going to happen. Unu man Okwuluora so we go ndị mmadụ wayo COS. Within physical evidence related to that COS issue. Within evidence goes in Okwuluora so. Or unu edupia court with evidence unu. Rapụ ụmụ ya unu na-emega site na social media oge niile na-agbasa nsọwọ. Elu na onwe na ebele. Ijele gị na ndị otu gị, biko unu hapụ unu Okwuluora ka ọ ṅụlụ mmiri tọgbọ iko. All this dragging on na drag Okwuluora. Ama m na ọ na aim at one purpose, which is to pull him down. Mana na m egbukwa na onye chi ya na-egbuho. Ọkụfọ ọbụla chi ya na-egbuho na ma egbu ya. Unu nwere okwu ike ibutu onye Chukwu bụ n'ile enu. Unu esigo from issue of COS. See from there. Unu afrozi evidence unu provide legosi na Okwuluora so we scam ndị mmadụ. Kita now, unu na divert from COS now. Na-edi deep into Okwuluora personal life. Nwe si ka njụọ kedu ihe Okwuluora mere unu? Or because of na Okwuluora na ndị mmadụ na-ege ya ntị, na ndị mmadụ na-esi through him when I help the society. Unu webute argument whether ma Okwuluora bụ philanthropist ma ọ bụla philanthropist. Unu eche na mmadụ nne ka ga-enye ego a na-enye Okwuluora owelu dị ego wee mee ya si ya mee. O nwere ndị ga-enye ụdị ego a owele ego onye ewele ego a nalie. Ọkwa mmadụ na control MMM. Ọkwa ndị mmadụ na control nke Chinmark oge pụtara ọfọ ọrụ ndị mmadụ. Ọkwa people tụle ego onye nke abụla ego nalie. Mana people na-atụ ego enye Okwuluora steady ka o ji wee help ndị mmadụ. Owele ya wee na-eme ya si ya mee. Not only that, Okwuluora na onwe na-etikwa aka na akpa na wepụta ego na o jikwa wee support kwuo. Philanthropist abụrụ mgbe mmadụ bidoro wolu 1 billion wee support or something. Also abụgo na 100,000 ka iji support ndị mmadụ on a daily basis. My brother, you are a philanthropist. You are a philanthropist. Ọ bụrụ mgbe ya mebe ka atụ ezo n'ugbo maọbụ megoro ka bishop ọzọ bụrụ before we bụrụ philanthropist. Nwee nu uche. And atụm ka njụọ Ijele ajụjụ. Biko nwanne m nwoke Ijele. Kasama m na onye Igbo ka ebu no mata ihe ọ bụ na ọ bụ ya ka ị na-eme ịka bụ onye Igbo. Because last akụ fechala enu. Ngwa aba ka ya dakwala awọ. Ajụ sị ka njọ gị bụ Ijele ka njọ gị. Kedu ife ndị Igbo melu gị? Kedu ife meli ji wee kpọọ ndị Igbo asị like this? O ji bụ na ebe ọbụla ị na-anọ bụ ebe ọbụla a na-anwe nsogbu. Ebe ọbụla nsogbu dị n'ala Igbo ebe a na-afụ gị bụ Ijele. Ihe ọbụla ga-eme ka nsogbu rise n'ala Igbo. Sọnsọ ebe a ka na-afụ gị. Afụnụbeghị gị bụ Ijele ebe peace dị before. Afụnụbeghị gị ebe ị na-ekpe ka peace bata n'ala Igbo. Sọnsọ ebe a na-enwe ọgbaghara ka na-afụ gị. Isi go from side nke Nnamdi Kanu afọ m video ebe na-ekwu na ịchọ ka Nnamdi Kanu nwụọ na nga ndị DSS. Isi go from side nke a mgbe Mathias nọ n'ime ya na-akụza na-enwe issue. I support gị Mathias so support gị dia until mgbe Mathias si na ya achọgodo ka enwee peace talk, you withdraw your support. Because na ịchọ ka Mathias continue with the issue. Ịchọ ka continue with that dragging. Ịchọ ka dị ọkụ ka na-enwusi ike. Kita na ndị gbara apụtago na social media kwuo that na Okwuluora mepee group. Ewere na that group wee gwuo ndị mmadụ wayo. Ngwa na bụzi ya n'isi na ị na-ejezi every length ị na-eje na ka o wee bụ na iprove that Okwuluora is guilty of that. Ndị niile bụ ndị nwanne bute the case eburu ya n'isi onye buru ya. So ngwa bụ ebuzi ya n'isi na to the extent na gị na Okwuluora nọ na call ị na-record the voice. Just kill a prove point. When you check on that your voice conversation, you check the voice conversation, no more any point in for you improve there.
that na Okwuluora na discuss about girls. Okwuluora bụ young boy ọbụla na-alụ ọlụ. Ọ bụ na ibe young boy, ọ bụ na ibe young man dịka the age of Okwuluora, i wee sị that na gị na your friends anọba and we discuss about ụmụ nwaanyị before, wụnye aka gị nụ ka mfụ gị. So after anything dị so bad na the voice conversation one na trend that na Okwuluora na discuss about girls with his friends. Ọ bụrụ a bad thing. Okwuluora bụ a young boy ka ọ bụ, ọ dịbekwa married o. Ọ ka bụ a single guy. So definitely ụmụ nwaanyị ga na-abịa and ọ ga na-achụkwa ụmụ nwaanyị. Iwe na-ewu n'obodo unu bụ ndị homo na-ewu iwe because na Okwuluora rapụrụ ụmụ nwoke chọba ụmụ nwaanyị. Ọkwa ya? Njọkọ Okwuluora kpọba ntu Ijele ajụ na ajụ ka ihe ndị Igbo mere gị. Sọnsọ ofu mistake Okwuluora mere na ije COS efu then we delete that WhatsApp group. Sọnsọ ya ma bụ mistake o mee. But that is not a tangible evidence. That alone cannot send him to prison or prove him wrong or prove that no so we go the wayo. So chọọ another evidence unu ga-ewepụta. Ewepụta na another evidence ka anyị wee ma na Okwuluora so wee gwuo ndị agwa ya. Ọ bụ na so wee gwuo the wayo, everybody ga-ama na so with the evidence unu ga-provide. Ọ bụrụ ọba ihe na-arụ ọnụ beating around the bush. Unu weta voice note ebe na discuss about ụmụ nwaanyị. Weta voice note ebe na ayọ igel maka ọtụ. Ọ bụ na ibe guy man, ọ bụ na ibe young guy na-anụbe nwaanyị. Ọ bụ na people wepụta your own voice note wee ọsọ ga-agba. Daalụkwanụ.